UGWUMBA. Otu onye nwoke ka mụ na-ekwu okwu, ọ na-asị m na ọ bụrụ ha na-abịa n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, ya bụ politics, si wepụrụ Jagaban aka. Na ikekwe na onye mere ọ bazie n'ọchịchị ọ maghazi achị, maka na ịma na-egwu ndọrọndọrọ ọchịchị na-achịta ọfụma. Ya mere a na-eji ebu, ọ bụrụ na ọ bụrụ ebe ihe na-aga ọfụma, a na-enwe ndị na-abụ ndị isi pati bụ ndị maara etu esi egwu ndọrọndọrọ, na-akọ ọrụ na-eme ụmụ ihe dị n'ime, nwezie ndị ha ga-ahọpụta bụ ndị ha maara ga-edu ọfụma. Ya bụ na abịa na Naijiria na ndị ka ya bụ nwoke egwu ndọrọndọrọ ọchịchị akarịghị mmadụ ise ma ọ bụ ndị ruru ka ya. Ekwenyere m n'okwu ahụ maka na ọ bụrụ na ị na-anya ifu na etu esi azụ ya bụ ihe ka draft kịta, e nwere ofu anyị chọrọ iwelite tinye ọnụ n'ụbọchị tata. Ya bụ ihe mere na 2015 2023 o rukwa n'afọ a o bidokwa ha ọzọ. Gịnị ka a na-ekwu maka ya? Tupu anyị tinye ọnụ ka mkpọbata onye ọ ga-abụ mụ na ya. Epetike ndị Igbo. UGWUMBA. Odogwu na-abụ. Onye m. Odogwu na-abụ. Ndị Igbo ekene m ọnụ. No. Epetike. UGWUMBA. Ọ dawa na ka ọ na-adawa. Otu a ka ọ dị. Maka na onye anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ ihe gbasara Goodluck Jonathan. Ụfọdụ na ha agakwute sị ya pụta. Onye nwoke wee gwa m sị m na aka Jagaban dị n'ihe a na-achọ ka Goodluck pụta. Na ọ marịgo na ọ bụrụ na Goodluck pụta na o nwere ike inye Peter Obi nsogbu na South East bụ ebe a maara na a hapụrụ Peter Obi. N'uche nke ọ bụ eziokwu, nwere ihe oke ga-eme akpara isi. Ya bụ na ọ bụrụ na Goodluck pụta kịta ka ya ga-ahapụgodo isi na ọ na-apụta ma ọ bụ na ọ pụta. Ọ bụrụ na Goodluck pụta kịta ọ ga-enye Peter Obi nsogbu? Ọ ga-enye Peter Obi nsogbu na mbara ezigbo Goodluck, not na Bayelsa. Na mbara ezigbo maka ọ ga-eme Goodluck anyị eje votu ziri Peter Obi that day, so anyị edina ya ofu votu. Ihe anyị kwuru okwuru etu o si dada maka na nwunye ya na onwe ya bụ Mama Peace kwuru sị onye na-akpọga ya Asọrọ ọka ọzọ na ya achọghọkwa n'afọ ka ya na-ama mma kịta n'isi ọnwa dị na Asọrọ karịrị. Ya bụ onye ọbụla hapụ ya ekwutezi n'okwu First Lady ọzọ na ya nke ya ruru ejugo ya afọ. Mana ihe a chọrọ itinye ọnụ bụ ọkwụfụrụ etu a anaghị egwu ya bụ ihe. Kedu ka iji chee na ọ bụrụ na apụta ewezuga nnọọ etu anyị si tinye ya kịta na edosa Goodluck dosa Peter Obi, ga-eme nkụja n'ihe gbasara Peter Obi? Kọtụgodoro anyị ohere Peter Obi na Goodluck nwere n'ihe gbasara ntụli aka ọchịchị 2027 na ọ bụrụ na ha pụta. Nke bụ eziokwu bụ dat na onye ọbụla mana m Jagaban chọrọ iji Goodluck, ọ chọrọ ịkpụta Goodluck, ọ na ọ chọrọ iji eme anything maka na onwe ihe amụ mere nkeni ya eme ike. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na asị Goodluck na Peter Obi nọ na ballot, Goodluck ruo that day o nwere ka ọ tọrọ Peter Obi na ọ bụ na anya na ụmụ ife ọṅụrụ because na ejighị atụ ire ọnwụ. Nwana bụ na Goodluck ọ shine obi because na Peter Obi kwu ya n'azụ na ndị Igbo kwu ya n'azụ maka ndị be ha atụghị ọrụ Goodluck. Ndị tụrụ Goodluck bụ ndị Igbo kwu ya n'azụ mechara ọba ji wee sị that na ya akwawe ndị Igbo na Lagoon. Ndị Igbo wee onye nwere go life jacket chiri akụpe ka e wee jee na Lagoon akwụnwụzi anyị. Ọ bụrụ na Goodluck si ka onye na Peter Obi zọọ ọchịchị ka onye ya atụghịrị ya maka na nwaanyị nwunye ya atụrụ Peter Obi, ụmụnne ya atụrụ Peter Obi, ndị be ya si atụrụ Peter Obi, draiva ya atụrụ Peter Obi, so ka onye atụrụ Goodluck. Ọ dị mma. Ọ bụrụ na asị m tinye ọnụ na ya bụ okwu ịma na ya onye ọbụla maarụ ọnọdụ Goodluck ihe mere ya tupu a chụtuo ya n'ọchịchị ga-ama na n'eziokwu eziokwu onye bụ nwa amadi omekata gbaa ụkwụ ebe ahụ si na ya na-achị azụ marụ na ya tụrụtara uche. E nwere vidio na-ekiri mbọchị a ofu ụkọchukwu ndị Anglican na-asị ya nwoke m n'ihe a na-adụ gị bịa mee gị ga-ekwekwana ha maka na ịbụrụgo an international man na-ejighị dịka asset dịka na anyị jighị eme ọnụ na mba ụwa. Maka na abịa n'ihe gbasara mba ụwa na ebe ọ bụla ọ dara kịta Obasanjo wericha eche m na onye ọzọ ga-ewuru na Naijiria na ugwu na nsọpụrụ ndị mba ụwa bụ Goodluck.
ya bụ na ọ bụrụ na ọ pụta na ọ na-azọ ọzọ ọ ga-akpụgodo onwe ya na site n'ịgba o nwere ike o si n'azụ gbatawa first maka na ndị mmadụ ga-asị kedu ihe o chefuru ewutazigwe ya bụ ụmụ ihe ndị echefugasịrị mgbe a ma mgbe a na-ebu ya na-akpọtụ eroteziri ya ụmụ ihe ọ na-emeta ha mgbe ahụ ọ bụ eziokwu na ya afụgo nke tọrọ bịachi kemgbe ọ pụrụ mana Goodluck ịpụta kịta ma ya bụrụ mgbe ijele nọ n'ọgbọ bụ Peter Obi ọ ga-abụ ime ihe na ọ ga-abụ mmadụ isi ka ya ga meghiri emeghiri mana i chere na ndị na-akwadie ndị na-adụ ya si ya pụta ha pụta na enweghị ha bụ n'obi na enweghị ha na ha echekibeghị maka ịma nwere ụmụ ihe ha nwere etu a na-eche echeki ọ bụrụ na ọ bịa ọdọgharị nka ịma ha na enwere ihe ha bụ n'obi ha afụgo ihe anyị na ikekwa anyị afọ ihe ha bụ n'obi bụ dat na kemgbe Peter pụtara enwere desperation everywhere ihe na-atụtụ bụ ka ebe anyị esi gata nwoke a mbụ maka ata gọmana ka asị ya impin interpretation ya ọ dịrọ possible ihe na-achọ ka ebe etinye aka ịma ha bụkwanụ maka ife a na-eme ife ha ji chọpụta Jonathan Bodat na eji ekpọta ndị City Boys ka ha je kụsasịa Peter bịaruo ndị Village Boys jide City Boys rie ha ka anụ ewu so na ogede kpụzie nke nwanne so na bụ Chief Priest ka Chief Priest na Cubana whatever Cubana Chief Priest si na ya enye Tinubu 5 million vote n'Imo State a na-akụ aka ụfọdụ na-echere nwere ike na ọ yiri 5 million vote o wepụta jee election ihe nwere 14 votes another content drivers ya atụrụ ya n'ime 1000 n'ime a na-ekwu okwu 5 million nwee 14 ya bụ ndị niile na-arịa rice na ndị okere akwa a na-ekwu bụ anyị achọ ndị tụrụ dat nke nne isi ekwe ha mma ịgosa na udo ha dat na nke ha flop go so aje kpọta Jonathan n'ọlụ onwe retire onwe ya chọrọ ịnọ in peace ka ọ nwụọ na high BP I bet you na Jonathan pụta this election ọ ma nwecha 20,000 votes mana ichere ọ ga-apụta nye na nwunye nchagodo ọgụ fọ pụtaba mana a na-adụ akịta ka weta na PDP ka enye gị flag oge abụ na nete mbụkwa na ụfọdụ ndị Hausa believe na nke ịpụta na ọ ya adịrịghị izi na ọ bụrụ na amagide magomagide ọ ya dị izi na ọchị ya na ndata nkịta na ọ bụrụ na ọ ya achị maka na court not twice ka ya eso again nyanwe eso go in twice na to the third one so ọ bụrụ na ọ pụta ndị Hausa ụfọdụ believe na ọ ya adịrịghị izi ya mana ọ dịrọ possible Jonathan mama win mụ Jagaban. In fact, the only person alive today na Nigeria nwe ihe win Jagaban hapụzie rig na ndị otu ya bụ Peter Obi. Ọ dị mma ọ bụrụ na ị na-anya nke mbụ bụ na PDP a na-asị ya pụta ọ PDP nke wike ka ọ PDP nke tụrụ akị ka ọ PDP nke onye maka PDP kịta rugwe kịta e nwere etu esi dewegodo ije ha na-echegodo ka amara ka ha na-ekute ume ọ bụrụ na ekutezi ume amara ebe esi agba ha tako maka na PDP kịta adịna ka Labour Party mbọsị ya ka mmadụ na-ajụ m kedu maka abure kedu maka papa Lamidia papa ndị a niile na everytime ha na-abịa na channels na-abịa na Rise TV na-enye akụ akụkọ ihe juru ha ọnụ nke a ofu anya ndị mmụọ pịkpọrọ ofu anya mgbe ahụ so na ihe a niile a na-apịkọ bụ ka akwanyezie ya ka ọ kpuo ugwe na ana maka na PDP rukwa echi onye ọbụla mara na PDP nwụrụ anwụ ọmụgo Wike arụgo ọrụ eziri ya bụ na onye ọbụla na-ekwute okwu PDP gị bịa nye m etu a nnọkịta na ha nye m tiketi PDP mbịa azọ prezidenti aga m asị ha oke ime m ga-enyegoro m ihe dịka 5 billion tinye na akaụntụ oru mbọsị ahụ before the election na ma mụ na ndị be m narị ma ofu ihe na nọzi ebe ahụ na-enye pres ihe na maka na o dogo m anya na mbọsị ahụ na ama nkwe ka PDP pụta ma ọ bụ ha na ha usoro anything gosiri na ha nwere ike inweta ọbụgodoro 2,000 votes ya bụ ị na-ekwu PDP go ebe ọ bụ na Makinde bụ onye obodo a mechakwara si na PDP pụọ fụ na ụzọ adịghị ya na ihe a na-apị na adapịta ya wee si na ya chọrọ ịzọ prezidenti banye na kwa RPM ka ọ gịnị ka ọ banye n'ime nọrọ ebe ahụ na ha eti mkpu nke mana ụfọdụ ekwukwa na ya bụ Seyi Makinde pụtara na ikekwe nọọ ihe a ji chọọ ịghasa Jagaban ikekwe na ihe eji etụnyere mmadụ ka a chọrọ ka esi ebe ahụ tụnyere ụfọdụ a na-asị na ọ dị ka Makinde chọrọ ka o tinye mkpu ka a mara na at least ya ga-enwetanwu Oyo steeti ọ na-achị ke uche gị na ha na-apụ were egwu manye ọgbịrị na were ọgbịrị manye egwu bofie ka ọ na-ekwu kwefụrụ Makinde
bụ nwa boy Tinubu efuru Jonathan anakata ekwu bụ Wike na adọ Jonathan ka ọ dọpụta ya mana egwu ekweghị eje face to face ka ọ sị na o disappoint Jonathan so because onye nwe PDP whether na-enwe faction or not Wike nwe PDP nye nwe PDP nwere APC na Rivers State nya ji ha na-abụ ike dịkwa nwoke ahụ nsị gị na o ji ha na-abụ fọ nke n'ofu akpa nke ọzọ n'ofu akpa so na ife ha na-azọ Jonathan nkịta bụ adịsasị ya hapụ Nwakinde bụ nwa boy na-asa efere na-azụ izo election ọha ji izo election ihe a na-Tinubu na-eyuze ka amarụ ka onye agha eji mana ya atụta Peter Obi mbọ maka ọkwa ma election 2027 na aya atụ ya atụ ife na ha kwadobe chetu a kwefere ụtụ aya atụ ya atụ anaghị ewin ana ndata mfa ya ama abụdatara na this man nwede na ndị ide mmiri bụ Trump ka nwere ihe ọkpụ n'aka ka o finish na ndị Middle East ha bụ Middle East na ọbịazie na South East Nigeria maka ọkụ na ha na-aya atụ ya atụ ọ na-arọ ka efuru ya ka nwere etu esi bụrụ ya na mma maka ọ dịkwa m ka Trump ide mmiri ahụ ọ dịkwa m ka ike agwụghọ nwoke a mụ gwara ihe just na ahụ na ngwọ nkwụ na-abịa ọ dị mma na-apịacha okwu nke ma mụ a ga-ekwu gbụwa nsị Goodluck ndị ụmụnna gị ga-agwa gị dịka ụkọchukwu ahụ gwara gị sị gị jikọ nwaanyị dịga na ọrụ onwe were ugwu ịma na mgbe iritucha n'ọchịchị emegidere akpọ gị ebe a na-akpọ nwunye gị nke kpọọ aka ma EFCC ma nke a sị na o mere nke a na o mere nke a kịta ọ bụ na ahapụta gị na-ezuru onwe gị ike jiri nwayọọ pịachiri onwe gị maintain ya bụ ugwu ike nwere ọ dị ama ịpụta ụmụaka ga-agha aja ana ụmụaka ga-agha aja nke a ga-aka njọ dan nke 2015 mụ akwenyere na ọma mpụta maka na ya bụ nwoke maara ihe ọ ma etu ahụ dị nke o mere m marụkwanụ na nwapụta enwere etu osisi na ya rụfuru akpụkwụ ya ofu akpụkwụ ịma na webuhuchu etu osisi na ọ bụrụ nwere akpụkwụ o chefuru na Asọ nwunye ga-asị hapụ ya ka egote ọzọ na ndị Aba ka arụtara ya akpụkwụ ọzọ ka Chineke mezie okwu epetike bachi okwu n'anya na biko nwa Goodluck Jonathan na Ebelemi gee ntị ka m gwa gị onye ṅụṅụ ọgọdọ adagbasa egwu ike somebody ya translate ihe na-ekwu ọ bụrụ na akwa mmadụ ka iji pụta n'ọgbọ IJ party iwe were ọgọdọ na-agba ezigbo Michael Jackson na-agbasa ụkwụ ịgbasa ikwu ọdọwa maka mmasị ụmụaka ịpụta m ọgọdọ m ị nwere Obi'S mara nke a ọ ndị bụ Obi'S gị ị nwere backup ọ ndị bụ backup gị ụmụnne gị niile kwetegodo tata sị oke ka ha sọpọtụọ gị ọ dị infinitesimal so na ọba hụrụ na ịpụtabara ife a maka na ọ ma mmụta ya akpụta gị mana akpụtachazie gị ihe ya ajụ gị bụ na kedu ife mere iji ego na ka ya enye gị maka mana ọha ego problem gị ama na ọ bụrụ nkịta ego problem gị ọwụ immunity ka a na-atinye gị inwego already so gịnị na-adọpụta gị na nye ọdụ ka hapụ gị na Peter ije win Peter Obi ịchọgodo jee na ụmụnna gị mee mock election ịkpọ kịta ụmụnna gị si abịanụ ka tụọ election ha mana gị na sponsor settle between you and Peter Obi ka onye ya win ọ bụrụ na ị nwee 40% of that vote pụta zụọ election ịmakwa na ọ bụrụ na ị na-anya na nke mbụ ọ gara na onwekwa ihe ọ gatara ọ gbakwa aka nata be ha ka dịkwa etu ọ dị onweghị ndị ụmụnna ya ka na-ajụ dị ya ajụjụ si ha iji anya gị ga nke ị gara aga mana mụ wee ekwenyeghị na ya bụ nwoke na ọ ga-aka obi gaa ya bụ ka anyị hapụ ya na ọma ihe ibu na onye ara ma onye tọrọ ya onye ara ma onye ke aka ọ dị mma etu a ka anyị si pịachie ọnọdụ a wee na-asị dobiko ọ bụrụ na e nwere nke ọbụla efuru anyị mere meta ọfụma biko kọrọ anyị aka ọ bụrụ na e nwere nke anyị na-ada emetacha ma ọ bụrụ na e nwere nke ị ga-agbazi anyị ọnụ na ọ bụ ọsụsọ onye nwere ụka na-agbazi ọnụ gaa na comment section zie ya ozi maka ndị chọrọ ịdị na-esonyere anyị ọ bụrụ na ị kọwara anyị ọfụma ihe ị chọrọ ịdị na-eme anyị nwere ike anyị na ga-akpazi ọfụma enwekwara nke e nwere ike ime nọrọ n'ebe ị nọ ya jụọ ajụjụ ọ bụ ha naanị na-asụta Igbo ya bụ nke mbụ bụrụ onye uche gị dị n'ihe a na-eme ọ bụghị onye ọ ga-abụ pụta ọ kọwara anyị eji gba nnụnụ ndị efe maka na ukwu bụ ego taịm anyị amataka biko kwagide anyị n'ihe anyị na-eme na Ugwumba TV ọ kachasị nke anyị na-eme n'ime Obi bụ Obi eziokwu Obi ndị Igbo ebetike ndị Igbo Ugwumba odogwu na abụ nwanne mmadụ